Because he wasn't trying to the family. Because they did what they are not coming here. Okay. I want them to always the letter we tell her position. How much they can we tell them. All the whole two communities. Now, so I get what the community invite the communities to the community invite. Okay, the communities because what they respond because which community kill you now? Because like Iko said, the two they are kindred. Their own kindred. They are kindred. Overall, the community. So the whole community. The abato kese meya ni who abato bi gakozo. The whole of the two communities very good branch. The years in a half build this kind of thing. That it won't happen. There's a those one or more. One or everybody that we should not pass that boundary. Now and the whole people there so that was Monday Saber that we should not go there. So the community because agent na local government. Yes. The local government go to your community. Not how get also level also in the neighborhood. Just in the neighborhood. In the neighborhood they are watching those. This woman order some people Nande is a very share the place. Even I know the man. I be very good. I'm not solid FM. A solid FM come on out. So I come see I came out the problem there. So I'm just at the place. I wanna go another flat land, thick land. I'm not going to dig here. Make their riches. Go cover the whole place. The people say can this kind of this? How we busy? Well, this one. This is the thing. So if ever neighbor area, as na because our the communities autonomous community too. Jikorakon Igwenach. The two people were Kuzu again like SMN and village. That's why those are the place. Because even currently, I'm a neighborhood now, so that's the whole place. That's a clear detail. You know the charge of that place in the community. What is the name? The chairman of that community name is no Ukuruta. No, Ukuruta no Igwe in charge. Igwe go in his position. But the community, because how are they? Because for the community, what is the general name for the community? Because the thing they have but faction of the family. It doesn't matter. Let us get all the reports. It doesn't matter. Let's get all the reports. Let's get all the divergent. That's what I'm saying that the community too. It doesn't. I'm writing. Okay. So give me the information concerning the community. The community will work Agban. Afamefuna or the chairman. Chairman Obeke, yes, Obeke Nukuruta Autonomous Community. Mama, give the choice. Obeke Nukuruta no community on a Mama, may have choice. I prefer letter. Ọ bụ na o nwere afọ ọzọ nka ga-enye m nwunye m ọkwa leta m ga-echere ndị obodo unu niile leta ka anyị mara what is going on. At the end of the day eziokwu ga-apụta, truth will come out. Ọ bụ igwe ekwugo nke ndị ụmụ ngene ga-ekwu, ndị ogbe ka Nukuruta ga-ekwu. Ọ bụ na ha ncha niile ekwuchezi ya anyị ewee ya mazịara ebe eziokwu dị. Onye ọbụla ga-ekwuchachi dọka o ji akọta onye mụtara nwoke na onye na-amụta nwoke kama adọhe obi ife niile bụ ya anya unu bidokwa nchụpụ unu chere ka ndị m ga-achụpụkwa unu dịka okwu ọzọ m na-ekwu nchụpụ n'ebe. We are coming back on the you have the check December 15th. This week, yes. 15th, to consider these reports. Mama, I know you on December 15th. I know you Umungen. And you obeke Nukuruta. Good morning. How do you? The meeting of my time. Yes. Okay. And when you are oh, Macasavian. Okay. Motari. Oh, I'm going to this was your name.
Ideje ewe penchore. My name is Tana. Ebu. And in fact, you say your mother's name. Should I have Okay. forgotten it? Elizabeth Ebu. So letter nke ndị Ogbeke and Okorota. Mr. Chizzy, you will take it. Okay. Then nke ndị Ụmụngene, I get you. Your name is Chizoba and Chizoba. Anya. Ani. A-N-I. Then nke ndị Ụmụngene, we will give it to you. On the 15th, we will weta report. Na agbakwa n'aka wee bịa ebe a. Ihe anyị na-agwa ha bụ ha dee report. Ha dee report nye unu. Unu weta here. Hello, sir. Yes. The day I got here, him and I letter to Igbo and say I can with a letter each. I noticed they didn't do it. So, Madam wife. I'm sorry, it was in a way here. But because now, so I'm coming around. wait, please can you escort the man back to the waiting room, please? Excuse me, sir. We just go to the waiting room then after They will tell you can come. Yes, that's it. Ndị ahụ akpọkwa gị nche. That's the problem. Mbọsị ha na-eme meeting ha kpọọ gị jee ahụ. Mama, mbọsị ndị Ogbeke na Okorota na-emekwa meeting ha kpọọ gị ị ga-ejekwa. Ha akpọkwa nyanwa ga-ejekwa. Ngwanegwu. Ibe nshi ka nkwụ ọgwụ dịka ọgwa okwu nkịta na ya ewubere ibe ha wụbịa ibe ha ewekwa mgbe a jụrụ na eyi ụzọ ụmụ ngere baka je kwara Anyị ka na-ekwukwa n'okwu biko anyị na-eche igwe ekwugo anyị chọrọ ka ndị obodo unu gwa adịbeghị egesi unu ntị maka ahọrọ m onye na-ekwu eziokwu n'ime unu ahụ ndị bụ ndị obodo unu ka anyị na-enezi anya ka ha gwa anyị eziokwu ndị obodo ihe ga-agwazi anyị eziokwu. This Ogbeke and Okorota, who no channel you fall under that? All of our community, okay. All of our village community, right. where big Benachi. Okay, big Benachi. So what? Because Igwe, ya watakwana na anya de fi aka n'isi. Maka na ma anya wakusi Igwe last. But there's no problem. We want to do substantial justice. Ima na ya Igwe na-ekwu na ya edozigo the thing na palace ya. Emergency the two communities. Emergency how are they for other people? Maybe the thing before the community doesn't see. Keka mmadụ ga-eji nọziri na ewere ụzọ dịgoro na ebemeche ụzọ ndị mmadụ. Ị ga-enye anyị photocopy. Ị ga-eme. Mana ọ ngala na. Mbebazi next time. Wetala anyị photocopy. Yes. All right. Ewu na ike mee ebe a kịta. Okay, wetala anyị photocopy. So unu na-abịazi ị ga-eweta nke ndị Ụmụngene, ya nwa ga-eweta nke ndị Ogbeke and Okorota. So unu ga-echeka type ya. So chelu onye na-ata ya na. Thank you. All right.